here to give effect to the judgment of the High Court delivered today. Ours is to enforce what the court said and also in line with the law. The court, in judgment, made an order that the shrine be destroyed and burnt down. So that's why we're here. And also the Homeland Security law made it explicit that any premises where such offense has been committed, that the premises is forfeited to the government of Anambra State. So we are here to carry out the order of the court and also to give effect to the Homeland Security law, to the fact that this place, the premises now, is the premises of Anambra State government. It belongs to Anambra State government now. So we've taken effect to that. So that's why we're here. Okay. And I thank the governor of Anambra State, Professor Charles Chukwuma, for his doggedness. At least today we are vindicated. Okay? Because when the whole thing started, people thought it was a drama and all, name it what. So but today, the court has declared it a crime. The court has made it clear that it's now a crime. It's no longer a suspicion of crime. So my advice to the teeming youth of Anambra State is that they should learn lesson from this. Okay? They should know there is no shortcut in life. Everybody should desist from this thing, okit or whatever they call it. There's nothing in it. And as they can see, look behind. You see in the rubble there is the so-called okit. Okay? If there are no powers there, if there are powers there, it won't be like this. So we advise our youth to look for something else to be useful to themselves on this site. Yeah, go see inside. Go see inside. Don't join your friend. Ọhaneze Igbo mụrụ nze m ọzọ. Yes, ọ na-ahịa ezu kịta na-abịa Akwa Okuko, ọ na-ahịa ezu vidio ahụ na-enecha kịta ma m na lot of you aghọtaghị ihe mere na that video ka m kọwalị unu ọfụma. Eji ebe Akwa Okuko nya wee mee gịnị wee carry out court order. Kedu ihe meji wee mee court order? Akwa Okuko finally admitted that no the guilty n'ihe niile enyere ya. Yotago. One thing I will have to tell people is that muna gina ba ya nọrọ die mgbe ha agree ya maro the terms and conditions ha ji settle, because ọ bụrụ na enwe terms and conditions ha ji settle and na everything ya aga according to case ekwu by law, by now bulldozer kwesịrị no quality all those things. Mana let me explain that video in a get off maka iwe ghọta, because a lot of you anara aghọta ihe ọfụma. That man efukwulu okwu ebe ahụ also na ndị security section Anambra State that is in charge of that case. Habidoya from day one, and he made some critical point. Talk about second one, Nike I don't want to do things because Obu naked na that thing now. He jeli jebu yo kujeli je kwatu ya ufu police mo mmadụ na abu ada akposalo na ano. That is when everybody ya megini we also. So just to let you know that ihe ni emelo mgba ahụ gini abarakata abra. Switch over to my channel, go back to my videos of 2 years ago. Akwa Okuko and Abarakata Abra. A lot of you jawe kpo money lom. A lot of you jawe na emegide na akpo me. Now the guy we kuku that security guy we kuku ozo.
that na ndị youth chọọ ihe ha ya eme. A lot of you know here na-aga akpali mmadụ mana unu chọọ ime unu ya ejeje gba afa. Mana that is not why I am here. I am here to expose and to make you understand the video that you just watch. And the area now dive more attention to can prove here the guy was say that now that premises that premises not Akwa's property. He explained it exclusive that now that premises now belongs to Anambra State government. So automatically ebeni na Akwa no emezu ya. If actually they will have to underline that word that man used, that premises now belongs to Anambra State government. So now, onye ọbụla na-asị gị na Akwa Okuko na-eme nke Akwa Okuko lose a lot of things at that place. One, I amara ego nne ọkwụ ka a gara ịkwatu hotel ya. Because the man said na something I got there. Ya na big buche before you be comment section na akụ elu because most of you are not good in research and you are not good in reasoning. Onye chọkwa na ka ọbịa bi unu uche dono na akpọ yi gee ntị okoko before you type chara tin gee ntị. Ayamaro ka ego na akwụ wee hapụ hotel Akwa Okuko. Ayamaro ego na akwụ wee hapụ buildings ya. So that particular spot, that premises Akwa no engage in that okite na that place bụ ezigbo ibu. So that place now automatically becomes the property of Anambra State government. That video. A lot of bloggers will not carry this part. Mana when you begin to listen to me, you will not make some certain mistakes the mainstream media are actually put in your face. Careful. A lot of people, you people will not see this part. You will not see it. I promise you. Man fear. So say be yafo na internet. Eba bashara no and mbe sentence Akwa. And the other video yafo mbo Akwa na apota from court. Born after from court after the case was everything has been settled. But this interview and this explanation you will not see it. Not ago. Now these are the likely things that is likely to happen later. Now because there was a statement na mgbe Akwa pụta Akwa ya abụ ambassador for youth empowerment and reorientation. So by the time we brought that ambassador for youth reorientation now, he will begin now to teach the youth. Case go in a legit way. Now he will now work. Is what is likely to happen. Mane kukwana mkansi because those get wana mankweteni him ni kuna. By the time we melo na seba mazenam de kano toka mazenam de kano no toka. Listen to me. Angoro munku wena agwage. This is critical thinking. Asingi by the time we do that thing. Then issue a public apology because since nobody has said from Akwa, then since Ndana demolish Bereba or had demolish Godia, something that belongs to Akwa Kananakokia, he can work more, he can work harder to rebuy back that property or bully hold you emegini where chulo onwe aja. I repeat. Can go and queer call or you see body legging kenke because more when they hear na afia hangota. That place and the government you were lalo. Akwa potama. Olumazi olulumo olumubo onu nwe ko sipatakwa ego ọzọ. Mgba mbọ gbashime mbọ ike. Oye enwe ike wee mee gịnị weli ego nwete wee golukwa ebe a ma ọ bụrụ na ọ like ya. Mana ọ bụrụ na ọ like lozi ya. Onwe ike happy ya two things na ọ dị ihe na-abụ then ihe ito dị ebe a nwe ike ọ bụrụ na o ji ebe ahụ wee chụalụ onwe ya aja ka o wee gbalị isi onwe ya because ndị Igbo na-atụ n'inu sikata m ihe ike ya eme odogwu ihe ike mee so ihe onye nwe ka o ji eme ọgọ listen ihe onye nwe ka o ji eme ọgọ believe na analyze that video to your own better understanding so it will now become a lesson to you echi na-eje ije gwọ na-eje ije kechi ka ị mara na gịnị me na ike adịrọ na those things. I said it clear na ọ bụrụ na mgbe ha na-agba ihe ahụ ọkụ na-akwatu statue akpọrọ akpụ na-ebukọshi ha na-enwe nke eji eje bu eletrik dọọ mmadụ edika eletrik dọọ mmadụ akwụkwọ ụfụfụ si ya n'ọnụ pụọ ozugbo ofu onye agbabili ụgbọ ọbara nwọgwuhie
ha ma nje ebe ahụ ọzọ a ya akpọ Akwa Okuko ọ echelu mgbe ọ pụtalụ memesi ihe ome. Mana this is a very good example to show you that na okwu na-eje warawara anya na-eje warawara n'afọkwu ya. Ekenekwa m unu n'ụbọchị nketa. O nwekwa ịghọta na vidiyo a tinyela ya na comment section, and also don't forget to subscribe. Ha bụ Beginning Obi Eziokwu ebe eziokwu na-adị. Ka ọ dịkwanụ.